Daalụ sọ. Daalụ. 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 Mana o nwere ajụjụ m jụrụ, so tinye ọnụ na ajụjụ afọ. A sị m na ọ bụrụ na ị ga-abịa ụwa, maka na Igbo etu chi anyị si debe anyị na-anụ ụwa anọ. Anyị ji wee nwee ihe a kpọrọ ụwa m asaa, ụwa m asatọ. Ọ bụrụ na ị ga-anụ ụwa, na ị ga-anụ ụwa, mgbe ị ga-anụ ụwa, kedu ihe ụwa bụ ihe mmadụ ṅụrụ etu o si ihe ọ chọrọ na ndụ ya, maọbụ ihe ọ ga-achọghị na ndụ ya dịka ọ na-efeta n'ụwa mmadụ. Kedu ihe ụwa gị? Ofu ka ị ga-aṅụ, họrọ ofu. Achọkwa m nke ndị a na-ahọrọ ihe niile. Chere asịghị amamihe ogologo ndụ kee nke ị ahụ, ofu ka ị ga-ahụ ka ihe ụwa gị. Ya bụ na amamihe bụ ihe kachasị gị mkpa ma ebi ụwa ọzọ. Ekene gị maka na ihe njikere ma onye nwere amamihe ya matakwa n'ihe ọ ga-eme wee bi ogologo ndụ. All right, daalụ. Hello. Onye ka m kenere? Aba m bụ Chinedu, ekene gị. Ekene gị. Ngwa nne. Ana m ihe na-ekwu ahụ isi ike warụ gị ọjị. Ise. Anụ m ihe na-ekwu nwesị ka ntinye ọnụ. Ọ bụrụ na ị ga-abịa ụwa ọzọ, kedu ihe ga-abịa iyi ụwa gị? Ị ga-ahọrọ ofu. Kedu ihe ụwa ị ga-aṅụ ma ị bịa ụwa ọzọ? Maka na anyị nwere ụwa m ụwa asaa, ụwa m ụwa asatọ. Yes, ụwa m ọzọ m ga-abịa ogologo ndụ na-arụ isi ike. Ị ga-ahọrọ ofu. A sị gị họrọ n'etiti ogologo ndụ na-arụ isi ike, ka nke ị ga-ahọ? Ogologo ndụ. Ọ bụrụ na chi gị si na iyi ụwa anyị na-aṅụ n'ọkwa n'ofu ka ị ga-aṅụ, jisie ya ike. Ogologo ndụ ka ọ bụ arụ isi ike ka ị ga-achọba? Ogologo ndụ. Ogologo ndụ. Ngwa ihe dị onye mma dịkwa chi ya mma. Asị m Maka mere gị. Hello. Onye ka m kenere? Etuo gị afa. Ngwa tinye ọnụ n'okwu agbapụ ya ọsọ. Ihe ọkpụkpụ. Hello? Yes. Okay. Ụwa ọzọ ị ga-abịa, ngị na mmụọ akwali ọmụmụ ga-eso wee bịa, ngị na mmụọ ụdala ga-eso wee bịa. Ya bụ sọsọ ọmụmụ. Ị ga-amụ Eke, mụọ Orie, mụọ Afọ, mụọ Nkwọ. Di gị kpatụ ya ka ofu ugboro ezi ugboro isaa. Nwa ga-eso gị n'aka nni aka ekpe aka nni. A sị m etu ịkụzikwe n'ukwu ya ka o ya esi wee dị. Mmadụ agaghị agbagha ya, mmụọ agaghị agbagha ya. Mmadụ gbagharịa na ife na-egbu mmadụ egbuo ya, mmụọ gbagharịa ya na ụda ikerekwu mmụọ ife na-egbu mmụọ egbuo ya. Gị na Chukwu gị na ana na ọ bụkwa etu a na-ekwe ọfọ na-ekwe ohio ịha. Iyi uwe ahụ nke atọ ka m etu isikwa ka ọ ga-esi wee dị nwanne m maka na a sị amụta nwa amụta ibe ya wee na-atụgharị. Nke a bụ oke ikpeazụ m ga-analụ tupu anyị apịachie. Hello. Onye ka m kenere? Amaka, ngwa ṅụọrọ m iyi ụwa ma ebi ụwa ọzọ. Ise ụwa gị ọzọ ị ga-enwe arụ isi ike. Nrịanrịa a ga-abụzi oke gị.
chetanụ n'ọkwanụ okwu ka eji wee kee ụwa, n'ọkwanụ okwu ka onye ọbụla ga-eji wee kee ụwa nke ya, maka na asị na ofu nne na-amụ mana ofu chi adịrị eke. Ewesị na onye buru chi ya ụzọ gbagbu onwe ya n'ọsọ, ewesị na ife sọrọ onye sọrọ chi ya. Ụfọdụ n'ime anyị na-ata ahụhụ taa maka iyi ụwa aṅụrụ aṅụ, mana ebe o ji aka njọ bụ na ụfọdụ ekwetarọ na onwere ife akpọrọ iyi ụwa, mana eziokwu. Ụfọdụ na-agba afa nwaanyị afụ na because of na ihe a melụ onye ụwa ya wee ṅụọ ihe dị etu a. Asị m ụmụ nwanne m, nọọ nkụ dị na mba na-eghere mba nni, na ọdịbendị bụ ife na-arụrụ fa ọrụ. Okwu ka nabata aghara aghara, mana ka nnara sọsọ nke a wee pịachie ya kpọmkwem. Hello? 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 Biko, any be your private number, o nwere ihe unu nchọta mmanụ nsogbu adịrọ. Mma kpọọ ekwentị m tupu m pụọ, mana cheta enegara na omenala na ọdịnala Igbo anya. Asụkpọni oyibo, agụkpọni akwụkwọ, asị na it doesn't matter, maka na ihe niile a dị adị. Kpachapụ okwu ikwuru n'ọnụ. Ụfọdụ kwuru na iyi ụwa ha ga-abụ na ha ga-enwe arụ isi ike, na ha ga-abụ nwoke, onye si na ya ga-abụ nwoke, onye si na ya ga-akpata akụ, onye si na ya chọọ azụka ịbụ draiva ọzọ, onye si na ọmụmụ ga-eju ya arụ n'ụwa ọzọ ọ ga-abịa. Now, bụrụ n'obi, mgbe ọ bụrụ na iluo na from 50 years or 60, kwadobe onwe gị maka ibi ụwa. Ibi ụwa bụ omenala Igbo na-eme, mmadụ na-emere onwe ya iji wee kewapụ onwe ya n'ụwa nke a o biri na ihe ndị ọ fụrụ. Ndị okenye mgbe gboo, ụfọdụ ndị na-ege m ntị kịta ka cheta ife ahụ. Nwaanyị jee n'ihu chi ya maọbụ nwoke jee n'ihu chi ya, o buru ọfọ, o wee na-ekwu ya na uwe ya ga-abịa ọzọ. Ọ bụrụ na ọ mụrụ nwa n'ụwa nke mbụ, o kpebie ya na ya ga-amụ ọmụmụ, o tie ya n'ala. N'ụwa ọzọ ya ga-abịa na ọ na-akpata ego, mana ụwa ya chọrọ ịbịa na ego dị ya mkpa. O nwere ya na-akpọ ibi ụwa. M na-ewepụta time kọwaa ya mgbe ọzọ, amaba m mgbe ọhụụ, mana ị ga-adị na-ege ozi ọma ọdịnala mgbe niile, maka na oge adịrọzi ka anyị kọwaa etu ị ga-esi wee ṅụ iyi ụwa na ndụ, mana o nwere particular age ị kwesịrị iru tupu iwelu n'oge ṅụba ya bụ iyi ụwa. So ọ bụrụ na ị na-ege m ntị n'iruo na from 70 na ọ nọ na 60 something, ma ọ bụ na o nwere ka arụ si eme na arụ akpọchazi agha akpọ, na ọ dịziri ka nwoke na-ekwu ukwu na welu n'oge chọọ ọfọ, maka na ikpe ekpere na ọfọ ka mmụọ ji eje ọgụ. Ọfọ nkịtị, ọfọ emere gịnị? Were ya na-ekwubi okwu n'isi gị. Ịmala ife ahụ ịchọrọ ikwu na arịrị, ịmala ife ahụ ịchọrọ ikwu n'ọṅụ, ihe ahụ ịchọ, mana agụjukwe n'ụkpa, họrọ abụọ maọbụ ofu wee na-ekwubi ya. A na-akpụ ya ibi ụwa. Omenala Igbo buru gboo, mana ọ na-adị eme ndị gbanitegoro in age, ndị fụgo etu ụwa ha si wee gaa, ha chọọ ibi ya ka ihe ha fụrụ na ndụ a ka ọ ghara isofa ba na ndụ ọzọ. Na-eme eme, mana m ga-enye that teaching some other time. Ị nwekwara ike iso anyị na Facebook. Ịba na Facebook, ị ga-afụ Dike Nwugbaja, ị ga-afụ m na Oziọma Ọdịnala Radio TV.com na Facebook. Oziọma Ọdịnala Radio TV bụ ebe afọ. Ichi nweta m na nọmba nke m kpọmkwem, nọmba ị ga-eji nweta m ndị chọrọ ka a bọrọ ha ihe ụwa maọbụ ka emere ha one or two things, ndị chọrọ ịkwado program ya, anyị chọrọ sponsorship ka anyị wee nwee ike wee na-agbasa ozi ọma nke si na ọdịnala Igbo. Nọmba ị ga-akpọ m bụ 070 88 57 8910, ya bụ 070 88 57 8910.